Ndewonu ndị ọma na-ege ntị. Anyị abịalutego Igbo Klass World, Igbo Klass World. Ndewonu. Anyị abịalutego na Enfield, Edmonton. Unu n'anya unu fụ ndị mmadụ na-abịa n'ikem anyị abalutego. Anyị bụ ndị Igbo Klass World, anyị bịakwaziri. Ndị niile bịa lokal gọọmenti niile, ndị be anyị ekene unu. Ukwu osisi niile juru eju na anyị ebe a. Igbo Klass World Igbo Klass World na-ekene unu. Ndewonu na-enu fakafa na-ekene unu. Daalụnụ na anyị n'ikem na ụmụ Igbo Klass World na-enu fa ụmụaka na-asụ Igbo. Ụmụaka ezigbote ndị Igbo. Abụkwa m onye Igbo, ana m asụ Igbo. Ezigbote onye Igbo, abụkwa m Igbo. Ezigbote onye Igbo, ana m asụ Igbo. Ndewonu ndị be anyị. Nne gbatịkwa. Ụmụaka Igbo na-ekene unu. Daalụnụ ka ọ dịzie mgbe ọ ga na-afịọ n'azụ. Anyị ga-eme ka unu mata ka emesịa.